ndị ọdịnala ekene m ụnụ, ụmụ ibe ekenekwa m ụnụ ọzọ taa. Ndị Igbo ndị ọdịnala ekene ụnụ. Anyị bụ ndị ọdịnala, ndị ndozi ọdịnala, ndị kwere n'ihe otu kwuru. Anyị nwabụsị na anyị chọrọ Igbo, chọọ ịsụ Igbo, chọọ ime Igbo, chọọ ibi Igbo. Ọ bụ ihe anyị chọrọ. The secret, ihe nzoro ezo dị n'Igbo. Echi ụnyaahụ ihe ọsọkwa anya bụrụ ọ ya bụ ọdịnala n'Igbo. Iwepụ ọdịnala, Igbo emechie. And enweghị ihe ọbụla ị ga-eme n'ụwa iwepụrụ ọdịnala n'ime, maka na ọdịnala bụ nke gị. Ọ bụrụ na ị metere ya, ije megharịa ya. Ọ bụrụ na ị gbara ọsọ maka na ọdịnala adịrọ mma, go and rebuild your land. Onye ụnụ ya na-agba ọkụ anaghị achụ oke. Onye ihe mere mmebi anaghị ahapụ ya agba ọsọ. Ọ ya mere anyị ji wee nesie anya wee were ọdịnala na-eje. Ihe anyị ji wee were ọdịnala bụ na nke ka ndị isi ojii isi na ihe ga-adịrọ mma ịgbaba ọsọ, mana gị mebirie. Onye emebiri ọdịnala Igbo kwa ụnụ nwa ndị ọrụ anụ, ọkwa ụnụ mebirie. Ozu hụrụ nnụ mebiri, ụnụ agbapụ ọsọ gbakpụ n'ụlọ ụka. Kedu onye kụziere unu a na-achụ àjà egbu ọrụ anụ? Ọkwa ụnụ nwa ji aka umeghiri ibe ya bụrụ onye isi pịa ma ya jọji. Ọkwa ụnụ nwa ịta ọnụzie bak sị na ihe ndị Igbo na-eme nke eme nka. Ihe aka nna nna gị debere gị. Ọ bụ ihe aka nna nna gị debere gị. Otu a ka esi ete nkwụ, otu a ka esi ete ngwọ. Mkpụrụ osisi niile na-eri n'ụwa, ahịhịa niile ata n'ụwa, enweghị nke ịdiscovera. Ihe ịdiscovera ka esi ama ya isi jọji. Unu na-asụ bekee, art bụ gịnị? Art, ART. Ọ bụ ihe apịrị apị, ọ ya ka na-akpọ art. Ihe apịrị apị, ọ bụ ihe ka na-akpọ art. Ijere nna nna gị ama ha art. All those things unu na-akpọ arụsị unu na-ebugharị bụ art, artwork. Ọ artifact ka a na-akpọ ya. Ọ bụ picture, onyonyo mgbe ndị gboo, mgbe ahụ anaghị ese kamera. Ọ ihe a bụ onyonyo, ọ artwork. Eburu ya na-akpagharị. Nsogbu adịrọ. Okwu anyị taa gbara ọkpụrụkpụ. Okwu anyị taa iburu ihe naba, anyị nwere ike isi ya agbaka ebe ị na-eche ya. Anyị ga-ekene godo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu na ibe, kene ndị nze na ọzọ, kene ndị ọkpụ na ndị egede, kene ndị ichie. Ụmụ Ibe asị m udo dịrị ụnụ. Kenekwe ndị dị ndụ, kene ndị nwụrụ anwụ. O nwere ajụ m chọrọ ịjụ ndị be anyị taa. Ajụjụ a bụ anwụ na-acha acha, anwụ na-acha acha. Ọ gwaghịrị anwụ na-acha n'elu. Ọ bụrụ anyanwụ. Anwụ nwere anya. Gịnị bụ anwụ? Enwere energy ọbụla dị n'ụwa na-abụrụ anyanwụ. Ogodi energy mmiri, bụrụ energy ikuku, all of them combined with energy na-abịa na anwụ. Isi na anwụ na-acha gị. Nwa bekee si n'ọwa energy bụ anwụ. Ọ bụrụ sun bụ star, kpakpando. Anwụ is energy. Ọ ya ka nwa bekee kpọrọ energy. That's why they say energy can never die nor created. Gịnị bụ ọnwa? Ọnwa bụ ọnwụ. Anwụ bụ ndụ, ihe anaghị anwụ anwụ. That's why I ji wee sị gị na energy can never be created or die. Gịnị bụ anwụ, ihe anaghị anwụ anwụ. Ya ka ndị nwa bekee bịara na-agụ na about God ji wee sị ya God asịrị ya. Nna nna anyị mana enwere ihe a na-akpọ anwụ and ha ama ya. Ewesizie na nke a bụ anya anwụ. Ụnụ asị ọsọ buru na-akpagharị. Nna nna gị si ọwụwa anyanwụ. Gịnị bụ ọwụwa anyanwụ? The journey of soul. Ebe the journey of soul bidoro. The journey of soul bụ ọwụwa anyanwụ. Ụnụ asị mba, si na ebe rising sun. No rising sun. Ọ bụrụ rising sun, ọ bụ journey of soul. Ọ ya bụ ọwụwa anyanwụ. Ụwa ọ n'ime ka ụwa dị. N'ime ọwụwa anyanwụ ka e nwetara ụwa. Nwa bekee si big bang explosion. A na-awa gota, a na-awa ji. Why do anaghị asị na eke ji eke? A sị na a na-awa ji awa. Why eji awa ji awa, waa ji awa? Why? Kedu ihe mere eji awa ji awa, waa ji awa? Ọwụwa anyanwụ awa. Nna unu debere unu information for creation. Ihe a na-agwa gị na the secret of life. The secret of life ka m na-agwa gị ihe a. Anwụ dị iche na anyanwụ.
anyanwụ bụ the eye, the journey of soul bụ anyanwụ. Anya anwụ bụ the journey of soul. Ọwụwa ya ebe ọ pụtara, ebe o so wee pụta mgbe o mere explode wee pụta. Ị nwere ike na ịnọghọ na anwụ mana anwụ na-acha, ịnọ ebe dị ndo mana anwụ na-acha gị. Heat na-eme gị, anwụ anaghị acha gị mana heat na-eme, ịma na anwụ dị. Solar energy ọgụgụ na ị naghị afụ dị anwụ, the solar energy na-acha ajikwa maka na anwụ na-acha. So anwụ anwụ ihe anwụ pụtara bụ energy. Ọ bụrụ sun, ọ bụrụ star, nwa bekee egbugo unu wit oyibo. That's why you cannot create anything. That's why you can't create anything, because why nwa bekee deceived you with language. Anwụ bụ energy, not sun, not star. Anyanwụ bụ ebe anwụ ti apụta, the eye of ebe anya ya, ọwụwa anyanwụ, ọwụwa na ọwụwa, ọ ebe ahụ bụzi ụwa, the journey of soul. Ya bụ ndụ. Ndụ is not life. Ndụ abụrụ life. Ndụ bụ journey. Ndụ abụrụ life, nothing to do with life. Gịnị bụ life in English? Asị gị no. Mma abụrụ beauty. Gịnị bụ beauty? Ọ sị gị beauty gịnị? Mma bụ knife. Mma bụ knife. Ịjụọ ndị Igbo sị gị beauty. Gịnị bụ beauty? Ndị Igbo amara ihe bụ beauty. Ihe ọbụla Chukwu kere eke mara mma. Anything ọbụla created is beautiful. Mana nke a ga-asị na hey nna ịkwara asa nke a amaka, ihu ya amaka, anya gị na-edisive gị. Anya gị na-edisive gị, wepụ anya ahụ ifudebe nonsense. English abụrụ language ụmụnne m. Asị m na asụ na ya, ana m asụkwa, ọ na-ama ahụ. Mana for interpretation ọ bụrụ ya. Ị nweghị ike iji English ime interpretate any Igbo meaning for Igbo word. Ị nwere ike iji English mee interpretate any meaningful Igbo word. Never ever. Because anyanwụ for English, anyanwụ si sun. Gịnị bụ sun? Ị nwere ike ime interpretation sun. Interpret sun for me. Mere me interpret sun. Kọwara m ihe bụ sun. Tell me what is sun. You can never know. Ọ sị gị sun, anyanwụ. Mana ihe na-agwa gị na anwụ is energy. Based on ihe na-anaghị anwụ. Energy cannot die nor created. That is simple meaning. Then anwụ is ihe anaghị anwụ. Don't you see the interpretation? Very easy and simple. Very easy and simple. Anwụ ọwụwa anwụ ebe anwụ divide itself, ebe o kere onwe ya bụ oruzi ọwụwa, the explosion, because all every energy within this universe came from the same source. Mgbe nna gị ha na-ekwu ya, ha ama ihe ha na-ekwu, they know exactly what they are saying, because that is observable truth. Anwụ mechie, everything living thing will die off, because everything goes to electromagnetism. Anwụ mechie, everything die off. Ọnwụ opposite gịnị bụ ọnwụ. That is why ọnwa ji wee wụrụ ọnwụ. Nyanwa ka eji account to the cycle of life. You go cycle of life with moon. That is ọnwa. Ọnwa mean ọnwụ. Anyanwụ pụtara ndụ, the journey, and the journey end. That is every month they will recycle the blood. The women every month to recycle, to do the sacrifice. Ndebe anyị eburuzie the anụmanụ a na-egbu anụmanụ. The original sacrifice already done every month. Every month the sacrifice is been done by ụmụanị. Ụmụ nwaanyị na-egbu ọkụkọ, ha na-egbu ọkụkọ every month, ha na-egbu ọkụkọ. Ndebe anyị ejide ụmụ ọkụkọ na-enwe ihe ha mere, ha matụ ya ha isi, a na-achụ aja. Eji achụ aja, tụtụrụ ụmụ ọkụkọ, ụmụ ewu gbukpọọ na village anyị. Ọkụkọ afọghọzi, ewu afọghọzi, a na-egbu, eji achụ aja. Ụmụ ibe n'ime ọwụwa anyanwụ a enwe nwezie ịṅụje na ancient. Ị mana ndị ancient ma ihe too much. Go and google it. Ị ga-afụ akwa eke gbara ya round. Ọwụ na ihe a bụrụkwa Igbo cosmology. Ọwụ Igbo nwe ya, mana ha were ya ewere, then take it because we taught them what it means. Oyibo can never tell you this thing. I swear, quote me everywhere. You can have this interpretation in English language. Only you can interpret them.
ha ga-eje there in English, but you can give them the interpretation of the life you live, because ngwa nwe the word you own it. Ndị nwe the life they live, you own the life they live, because you are you create them. Ngwa nwe because ngwa nwe the information ewu anaghị amụ atụrụ, mmadụ anaghị ebu nna ya ụzọ amụ diọkpara. Onweghị onye oyibo nwere ike ịgwa gị destiny ihe a na-agwa gị now nowhere. Na anyanwụ bụ anwụ. Gịnị bụ energy? Can you define energy? Ị ga-aga n'English agwa gị na energy cannot be destroyed or you go energy cannot be destroyed. Why can't you destroy energy? Kedu? Why can't you destroy energy? Ọ gaghị enye gị the answer. Mana onye Igbo sị gị na anwụ something that cannot die, not created. Mana nwa bekee use will die. O use here osiga energy. Osiga energy. Ịgazie na-enye gị onye mese gị definition. Mana anyị were dị afa ozugbo direct name. We give a direct name. Ụwa. We give direct name. Ọnwa ọnwụ. Anwụ. Ụwa. Direct name, direct. Anyị na-enye afa direct according to observation. Nwa bekee si ọwa energy. Force bụ ike. Nwa bekee si ọ force. Mana ike anyị na-ekwu everyday ike keta orie ike nke that is force. Electromagnetism is force. Where did this force came from? From energy. Where energy came from anwụ. Who is anwụ? The sun. Who is ọnwụ? The moon. Onye na-egbu ọkụ every month nwaanyị. And they with the womb of the moon, because I with the opposite. I can say nna gị na-asị enu na anị. Ọ na-ekwu ya mgbe ọbụla kene enu na anị, mana ndị be anyị nwere ike ịma ihe a na-akọ ebe ahụ. Agwa unu na ọdịnala bụ ebe ọdịnala ndị Igbo niile awụrụ eze, maka onye ọbụla nne nna na eze anaghị eji ọkụ mmụọ. Ọdịnala mere unu eze, mana unu amara unu ahapụ ya, hapụ ọdịnala kọrọ akụkọ jebe. Ke how market ndị Igbo how market ka m na-ajụ unu ahapụ ọdịnala maka ndị ọrụ anụ bịaziri kọpụrụzie ọdịnala unu ahapụzie ihe unu gawa sorozie ndị ụka pụọ ka ọ ga-eribe nonsense. Anaghị m ekwuzi okwu ndị ụka ebe a because I don't want to waste my time. Ndị ụka ebe mụ na a ga-eme bụ na movie. Ebe m na-edili with ndị ụka wụ na cartoons and movies. I don't waste my time talking nonsense. Don't talk bullshit. I will meet them. Ebe m meet ndị ụka wụ na movie and the cartoon and the books. Ebe m meet ha. I don't waste my time na-ekwu maka ndị ụka. Ke na waste my time for. Ịnwego mbọsị ị gara n'ala bekee fụ ka ha na-ekwu maka African nonsense. No, them put it in the book, show it their children. Story goes away. Kụziere ya ụmụ akwụkwọ, then the story goes away. So if you ịchọ iwepụ chọọchị na anị gị, all from educational system, anaghị ekwute ya n'ọnụ. So that's why I don't have to waste my time. Ihe m chọrọ ka ndị be anyị mara bụ who they are. Anyị na-eme institute ọdịnala n'ala Igbo, institute ọdịnala n'ala Igbo, the science n'ala Igbo, culture, cultivated way of life ka akọ kọpụta ya akọpụta opu ome bụrụ mmadụ bụ ome ọya ka a na-asị ume ezi nwa, ume a na-ekuru ekuru, that is energy. Ọya bụ mmadụ. Energy is who you are. Once that magnetism pụọ na ebe ị na-ega naanị magnetism pụọ na ahụ gị ịga naanị ka ngwụrọ pịa ọnwụ ọnwa egbuo ne cycle of life. Ịbakwana ibidokwa n'isi ọwụ na enweghị ezi that is ka imeta ha ọfụma, that is ịgbago ha agbago ịda eji unu n'ọrụ for nwa bekee to keep this life. Ọ ga-enye gị religion for you to be recycling maka enwe na monkey na nkịta. For them to keep ruling you, they must take away your sense of reasoning. Ndị Igbo gbara first n'ụwa, anaghị m ekwu ya etu ọnụ. Ihe ọ bụla m gwara gị ebe a, nwanne, go anywhere on earth, you can never get them. Ị gaghị enweta nwunye because anyị nwa bụ ndị mbụ. The information on your system o nwere ebe ọzọ dị n'ụwa, but you can never have them because you choose go to serve nonsense. You can never learn anything from church. Church enweghị ike inweta any information from any religion n'ụwa, never. Only to how to be a slave, only how to be a good slave. Ọ ihe ị ga-enweta n'ụlọ ụka. And ihe ọ bụla a ga-akụziri gị n'ọdịnala enweghị ebe ị ga-amụta ya n'ụwa, nowhere, because nke a bụ nke gị. This is your ancestry knowledge.
That's why na ana Igbo ihe niile a na-akpọ kọtụ na-akpọ nka, that is school or university. Nze na ọzọ wu university, Ichie wu university, Ekpe wu university. All those things are schools, nothing like court. Hapụ nwa bekee call them court just to demoralize you. As a nwee school before ha abịa, they don't have school, they don't have. What is court? Gịnị bụ nze na ọzọ? Ọ bụ na enwee school, higher institution. Nze na ọzọ bụ higher institution. Ekpe bụ primary school. All those things we are there because we don't call them school. Because anyị kọrọ ha onye gara school na Ekpe, onye gara akwụkwọ na Ekpe gaa akwụkwọ na nze na ọzọ, onweghị onye ka ya, onye ga Harvard University akarịa. Onye ga university akarịa. Nwa bekee want to destroy you through books, then write nonsense, they do ritual, then they do ritual. Because if I write your history, this thing, you will begin to behave so. Then give you that history in Hollywood, Nollywood, give you in book, and you begin to act as such. So all your characters, all from book, game, and art and culture. It's a game in art and culture. So edere na movie ibido art ba. Go and see American people. All the whole rappers like ngwa na onwe na-ege ihe a now. O nwere ndị na-eti egwu likere, nwee ndị na-agbụgbọ likere. Ihe ọ bụla ha na-eme ka ị na-eme. So ọ bụrụ na apụta na de ancestor gị, de na movie si na ancestor gị na-eme nke a na-eme. Ị ga-like ibe ihe ancestor gị na-eme. You want to do like them. Ọwụ na na-eme na movie na Igbo na anyị na-watch our ancestors discovering science and technology. Anyị niile ga-awụ scientist. Ịgotago. So mana a na-agba anyị na ancestor anyị na-eme nke a na-achụ aja egbu ọkụkọ eme gbugbugbugbugbugbu tọnda na-agba everywhere na-akpọtụsị ndị mmadụ anyị ewere na-enya isi. Enwego onye ifụrụ tọnda gbagburu, onye ka ifụrụ tọnda gbagburu mmiri na-ezo eletrik ịgbara ụkwụ anyị pụọ na iro ebe mmiri na-ezo tọnda agbagbuo gị normal. That is normal. Onwere evil force. Ịgbara ụkwụ anyị pụọ na iro mmiri na-ezo tọnda gbaa na okpuru hypertension high tension ọdọgbuo gị. Ị gaa n'okpuru high tension mmiri na-ezo tọnda gbaa ịghọ onye nwụrụ anwụ. You don't need any asị na ọ na-aga osisi adagbuo ya. Osisi gịnị na-adagbu ya? Hollywood movie nonsense. Nna m was scientist. The people of higher knowledge, their brain clocking 360 degree per hour, 360 degree. Ọ ihe their brain na-akụ ahapụ ya kọrọ nonsense jewara. Translation if you can translate English I don't care. Mana for meaning ihe ọ pụtara ị nweghị ike inweta nwe in English because ihe a gwara gị they can never give you a meaningful meaning in Google or in dictionary. They can never give it to you. Onwere onye nwere ike ịgwa gị na anwụ bụ energy n'ụwa. Nobody can tell you agasị gị na anwụ sun, but from anwụ we can get energy from anwụ akpọ ya solar energy. That is bunkum. That is bunkum because there is nothing like energy. You name it energy because of anwụ. That is why we say na energy will neither be created or destroyed. That is meaning of anwụ. So your ancestors named them before them, and you can only ebe ị ga-enweta the meaning bụ na anwụ na ọ bụrụ na energy. So ụmụ ibe ịmara ihe bụ ọnwa, mara ihe bụ anyanwụ, i wee marazi ihe bụ eke, orie, afọ, nkwọ. Mana ọchị ịgbatu agbatu ọrụ bụ ọrụ, ọ na-arụ ọrụ according to eke, nkwọ, orie, afọ. Otu a ka o si arụ ọrụ. The journey of soul bụ ọwụwa anyanwụ, not the rising sun as they say. Ọwụwa abụrụ rise. Ọwụwa abụrụ rise. Rise gịnị ka ọ na rise? Ọwụwa abụrụ rise ụmụnne m. Bekee emeela anyị arụ. Ọ ya ka nsị na before anyị ejebe ebe ọbụla. Ordinary bụ the source of your future and your life and your children to be great and sensible and reasonable. They must know the secret of their ancestors, which is ordinary. Ha ga-ama ya ma ha amara enweghị ebe ha na-eje nwanne. Nwunye bụ ihe borrowed because in ancient Igbo we don't marry, we don't contract human being. Marriage will contract. Nwunye bụ ihe enyere enye, borrowed because we need population. Inye ihe enyere enye, we gave it to you. Borrow ka emere ege borrow it to you. All nwaanyị ka ha bụ, they are the indigenous people. Ụmụ nwaanyị, they own the earth.
onye maka ha ji enwe the cycle of life. Every month they have the cycle of life. Ọnwa ọnwụ. Ụmụ nwaanyị signifies that. They are the signified. Ọ bụ ha nwa ya. Ụmụ nwaanyị on the earth. That's every month. That thing for sacrifice. That thing you see is sacrifice. They are bleeding and they are sad and they are crying. Ndị mmadụ eburu ọkụkọ na-egbu. Egbu ọkụkọ. So nwaanyị bụ nwaanyị. Then nke ọzọ nwunye. That is nwa enyere enye. Nwunye mgbanwe. Onwe ka ọ bụ. Ị na-agba onwe. Ọ ya bụ nwunye. Ị na-agba onwe. Nwunye nwa enyere enye. Nwa eji wee were isi. Nwere isi ka enwe ike ịmụta nwa. Nwa mmụọ nwa ọ bụ ya. So every Igbo word nwere meaning. Because ndị kịta now ọ bụzi onye pụta ọ na-aza ihe sọrọ eme ihe sọrọ ya. Mgbe ndị ochie, mgbe nna Amerịka ta ha, mgbe nuwa n'ọsa, mgbe eri ha. Ịgụsịa akwụkwọ, ịgụsịa ekpe, gụsịa nze, ịba njọkụ nwanne. Onye gụrụ Harvard akara onye njọkụ ihe mara. Onye gụrụ njọkụ, onye gasịrị njọkụ pụta akara onye gụrụ Harvard, onye gara Harvard aka ya mara ihe. Ọ na-ana Igbo ka enwe the most intelligent because of the institution. Ọ bụrụ because of na amụrụ gị mụọ amamihe. No. Because of the institution. Because if you develop a higher self, then your spam will be because of information dị na blood oke ga-enye. You can only give what you have. That's why na-agwa ndị be anyị, they don't know the importance of that. Ha mara ihe a na-akọ. Ọ bụrụ na ị mara ihe, your spam will be as stupid as because ihe na mụ onye iberibe. Ihe ije ka ịmụ onye iberibe. That's why all the important na ị ga-develop the mind because it's in your bone marrow. Unu destroy you got the philosophy of your past. That's why when ihe ma na-akọ. Everything make sense for you. Anything makes sense for you. Anything stupid makes sense to you. Because why? Because the spam emebigo ọ dịgo contaminated. So taa bụ gboo I correct kwe the mistake because as long as na that before own nọkwa ihe mere bụ na ọ dị coated o mere coat clone ka a na-akpa clone ọkwa na iwerekwe information you can deactivate, you can reactivate those neurons again. You got to bido kwa generate wekwe reconnect with your past, all those your past information you can reconnect them because you nwere already in you. Ndị be anyị choose one day nkete choose everything at all we just hypnotize them. What you have today in Igbo land, the hypnotize amamiya na-akpa ya hypnotize because not hypnotism. Hypnotism ka ọ gị nka na-akpa ya n'Igbo land is what you have, no common sense. Ma onye ukwu ma onye nta uche adịrị ya. Anyị na-ebe akwa nwanne anaghị ebe akwa n'ụwa na onwe ya awa. Nwatakịrị amụrụ ọfụ pụtara ụwa na-ebe akwa. Nwatakịrị amụrụ ọfụ pụtara ụwa na-ebe akwa. Ị naghị akụ na nwatakịrị na-ebe akwa. Ọ na-amakarịa nwatakịrị o wee na-ebe akwa. Onye amụrụ ọfụ. Mgbe ndị Igbo na-aba n'ekpe, first occult ndị Igbo na-aba, first school ndị Igbo na-aba 7 years, and the 7 years mgbe nwatakịrị na-develop double mind. Nna unu na-echetekwa echiche. Think how your ancestors know that na every 7 years nwatakịrị develop the double mind. Or ebe nke ọ na-develop the opposite. So from that place ndị eme initiate to mold the brain of the future. Mold the brain of the future because now it develop go positive and negative from this moment ị mara ga-efu 7 years ebe nwa bekee ji wee create a primary school, create primary from us. Gị na-agbazi m na ịbụ ndị nkịtị. How can we be if we created all this ideology, created this intelligence, created this philosophy? How can we be ndị nkịtị ụmụnne? How? Onye mbụ abụrụzi onye ikpeazụ. Osisi eji amatụ bụrụ osisi eji aka ọnụ because you want to follow them. Ị gaghị follow nwe ha because ha change go the information to suit them. Ha change go to suit them. Ị gara emenwe nke nwa jide key jide the source. Although no na amara ya bịanụ n'ọdịnala, we will teach you for free. Anyị ga-enye gị information for free. Ọ bụrụ na media anyị rụba ọrụ, anyị ga-enwe English program. Gwa ndị Africa ihe bụ their problem. With this program they will understand. Nwee Igbo program which is culture and art. Ebe ahụ ka ọ ga-adị. Anyị ga-eji movie na cartoon na comics chụpụ ndị ụka na buy. Don't worry yourself. Anaghị ekwute ya n'okwu. Anyị ga-eji through books the same thing ha mere anyị.
anyị ga-emekwa ha the same thing because ikwubie n'ọnụ dịka ị anaghị ekwu ọnụ efu ekwu. Talking is not a strategy. Talking abụrụ because talking bụ emotion. Talking ga-eme gị iwe emotion ka a na-akpọ ya is hypnotism. So ọ bụrụ na idenye ya n'akwụkwọ ụmụaka ya aha mgbe ha bazie na father's first court aha a ga-aba na 7 years aha ewee lee down nekwe ihe nwa bekee mere nekwe Jizọs nekwe onye bụ onye ajọ mmụọ ebe a look at the evil man na onye ọbọ nwa bekee nekwe Chukwu that is anwụ that is the carbon burning that is the black that is the asim black mbakọ Chukwu ekwere ọjọọ oji that is oji see it here nwa 7 years nwa before another 15 years or plane quote me right nwa ọ bụ na ịkụziere information because ụmụazị they are wizard because ozugbo ahụ brain is divided into two everything na capture nna gị ma they know all those things ha ma ihe ha ma this thing they know it ọ mana once that the brain divided in that 7 years no ọkụ ka ọchị ọkụ so ihe ọ bụla na-agụ na capture before na-eru 15 years ọrụ ihe ọ bụla ọ chọrọ ọrụ you can do because ọ mmụọ na-ekwu ọ mmadụ bụ mmụọ mana nke a ya mara iwere nwatakịrị kpoje na skuulu n'ụlọ akwụkwọ ndị itibọrịbọ ụlọ akwụkwọ itibọrịbọ ndị na-ama ha dị ihe a na-akọ ido kurikulum na ana-eme na skuulu ọ maghị ebe esi weta ọ mara ihe a na-akọ ebe ahụ anyị dị distracted ụmụ ibe ọ na ndị Igbo mee institution ọwụrụ ọdịnala ka a na-eme na nwanne nobody onwere ome Israel can never see our back. Israel enwere ike ịfụ azụ anyị anya nobody even ị gaghị eje you can never go to church because ị na-aga church out of ignorance. Ị na-aga church out of ignorance. Religion out of ignorance. Ordinary develop the mind develop the mind to a higher self. You become a god like. Onwe chọrọ ihe ọjọọ eji ihe ọjọọ anya isi onye chọrọ ịbụ onye follow. If you are god like ọ gaghị adịrị gị mma ịbụ god like. Can't you be better being god like? Ọ gaghị adịrị gị mma dịka Chukwu na dịka ajọ mmụọ. So religion ga-eme gị dịka ajọ mmụọ. You hate people, you hate people, you grab grudges, fight, everything. All here religion get develop. The religion anaghị develop mind to be intelligent. No, or to have grudges and enemy and this and that. But ordinary get develop your mind to a higher self. You can do anything you like. You go na company ebe ị na-arụ ọrụ, you become the best worker. Ihe ọ bụla ị na-eme become the best because your brain is working. Ọ ha na-ekwu maka ya. So anyị anaghị ekwu maka ọkụ mmụọ na eluigwe. We want to make you be like your God. Be like your creator because you are co-creator. So for you to be like creator, you must have the information of the creation. Ị nwere information of creation, how can you be co-creator if you don't have the information? Ị mara na anyanwụ abụrụ sun na enwere anya nwa anwụ na ha na-abụ ihe dị iche iche. Ọ dị ka nọ nso, ị gaghị akpọ nọ nso anya. Ị ka nebe ka nọ nso anya. Nọ nso bụ nọ nso nwezie anya, nke a bụ anya nọ nso, nke a bụ isi nọ nso, nke a bụ ntị nọ nso, nke a bụ nọ nso, nke a bụ imi nọ nso. Ehe na so otu a ka anyanwụ na anwụ si wee dịrịkwa n'ọnwa. Tụọ anwụ bụ ihe a niile ọnyanwa o nweziri anya nwa ọnwa wuche o ji akaụntụ. Then the journey of soul bụ anyị nwa ụmụ anụmanụ ukwu isi, that is the journey. Then enyezie gị mma ngwa bụ eji the knife for this journey. I were the knife na-egbu ụmụ anụmanụ na-egbu ukwu osisi ihe ọ bụla eji egbu n'ụwa ọhọ knife ka eji egbu ya. You will take the knife gburisie the whole world, everything igbupịa ihe ọ bụla crossụrụ gị igbuo. Igburu ukwu isi ọ dịghị gị mma, igburu ewu ọ dịghị gị mma, igburu ọkụkọ ọ dịghị gị mma, anything you kill. A na-agba ndị be anyị something ordinary ndụ gị ma ị chọrọ ma ị chọghọ, if you like if you don't like, ordinary is the only way for you. Anything you like you do, I don't care. But ezie m ozizi okenye ezie m asị m butie n'isi aga m ebutie. The secret of life is revealing. Ordinary ndụ ndị Igbo ma ọ jọrọ ụka ma o jeghị ụka nobody cares. O jesi ụka ọ barụ na company ordinary. After your religion, worship and pray for God, you come to onye ordinary company and work. Onye ordinary will pay you money. You go and use to give your pastor on Sunday. O make sense? Mba. Before a na-eje aka ndị ọgwụ nka nwanne ọ bụrụ ya. Ordinary is above than that. Ordinary Igbo is superior than that. American Constitution adịrọ superior than ordinary. Never ever. European Constitution
adịrọ superior than ọdịnala, never ever. The only problem na isi mkpi dị na-akpa mkpi. Isi mkpi dị na-akpa mkpi. 98% of ndị Igbo amara Igbo ihe o meaniri. Mmadụ one n'ime unu mana ike nọ ebe ahụ ka isi receive electromagnetic energy n'ahụ gị. Mmadụ one n'ime unu mana ihe eji akpa ike bụ nọ ebe ahụ ka the force dị. Nọ ebe ahụ ka isi receive force. Ebe isi receive force n'ahụ gị bụ na ike gị. Anya ka eji akpọ ya ike. But unu amarọ. Unu amarọ ka ihe eji akpọ ya ike na ike o ji anyụ nsị. Mba, ọ bụrụ ike o ji anyụ nsị. O nwere eji akpọ ya ike. A na-agọzie ndị be anyị si ha na ọdịnala ka anyị kwado na ọdịnala ka anyị kwado na ihe a ka anyị kwado na ihe a. Ihe a bụ ihe ga-enyere anyị aka ebe ndụ anyị dị. Anyị enwe satellite nke anyị dị ka ya na-akpa decoder. Our own decoder. Every aspect of Igbo land anyị cover ya up. Everything. Propaganda, promotion, movie, cartoon, comics, books. We conquer our people's mind. We conquer their mind. Bring a new life. Anyị ga-ewepụtanwu ndị Igbo na ana Igbo. Anyị ga-ewepụtanwu ha, anaghị ekwu nke ha n'ife. Anyị ga-azọpụtanwu ndị Igbo n'ohu uche ọdịnala, akọ na uche. Rapụ na ihe ha na-akọ. Ihe mere dị distracted. All the same thing some people sị na ha ga-anwụ n'ime Jizọs. Ọkwa the same thing na-emekwa ndị Igbo taa. Ọ bụ na ndị be anyị mara na ihe ha na-achọ n'uke enu dị n'uke anyị, ha akaghị na-ata ahụhụ. Ndị Igbo mara na ihe ha na-achọ n'uke enu dị n'uke anyị, ha akaghị na-ata ahụhụ. I can categorically tell you na enwe ihe na-eme ndị Igbo, na ọ bụ ndị Igbo aghọtara, then don't understand. Nna nwanne ịma na ajụjụ gị anya, ajụjụrụ anyị anya. Onye ajụjụrụ anya agaghị aghọtaghị ya na-akọ. Ajụjụrụ ndị Igbo anya. Sometimes awọ na-agba ọsọ efu na nkịtị. Sometimes a sị na awọ anaghị agba ọsọ efe na nkịtị, mana sometimes awọ na-agba ọsọ efe na nkịtị maka o nwere ike ịnụ noise na-eme oche na-enwe na-abịa na ọgbapụ ọsọ. Ọma ha na-enwe onye na-achụ ya, ochekwa na onwe na-achụ ya, ọ nụrụ noise, ọ nụrụ mkpọtụ, ọ pụọ ọsọ. Oche na-enwe na-achụ onwe onye na-achụ ya, ọ gbakọtazi mkpọkọta n'anya n'azụ, ọ bụrụ na onwe ha onye ọ fụrụ na ọ gbara ọsọ na nkịtị. Ịfụ ya ọgba ọsọ na nkịtị. So ụmụnne, ihe ọbụla ị na-eme n'ụwa nakwa echeki, ịbụ onye Igbo, ị na-asụ Igbo, nna gị has given a lot for you. Nna gị achụgo aja for you, everything for you, but ịrapụ ya, hapụ ihe niile a kọrọ nonsense jewara. And ihe ọbụla ị ga-eme n'ụwa itinye ihe Igbo na ya, Igbo ọ bụghị your own. Anything ị na-achọ a state must make it Igbo state. Imeri ọ gaghị work. Imeri ọ gaghị work because in past your ancestors lost so much blood. Your ancestors giving enough blood on this earth, and mgbe ọbụla ị mixed this blood ọ gaghị work. So ị na-eme ihe ọbụla ị na-eme n'ụwa, ị ga-emerịrị ka ọ bụrụ one ideology, so that if you invoke the ancestors, they will come. If you add it, ọ gaghị work. Imisi hala blood ọ gaghị work. That's why Biafra never work. I join ya anybody with Igbo ọ gaghị work, I tell you, because your ancestors give a lot. Make sure na iwu number one n'ụwa. I werezie ndị ahụ bụrụ nna gị were ha na-eme your neighbor. Imi is the first war because of this thing. Lose your life till today because of this thing. Mana till today, imabero na your ancestors don't want any connection to this. Imara your ancestors achọrọ. That's why you can never have it. Ọ bụrụ about ihe a na-akọ, no bụ ancestors gị chọrọ gị to be great. Ọ bụrụ na emere tomorrow you will have another problem. Ha na-prevent the future problem, but you cannot see because ị naghị afụ ụzọ. You cannot hear, you cannot see. Ihe mere Biafra abịabeghị because ọ bụrụ ndị Igbo na-eme. Ndị ahụ ị na-asị na ha bụ nwanne gị, ha bụrụ nwanne gị, ancestors want to prevent in problem for you, because in future they will fight you and they will kill you. Ha na waterfront, they will kill you off. The land they go possess. How your land they cannot be possess. You will lose your land. Your ancestors na agwa gị this thing, giving you sign, but you cannot see.
achịkọrọ everybody chịkọrọ ebe ka iji ha eje iji ha eme gịnị ka iji ha eme ọnya nwa mere enwetabeghị your place because of that. Ebe ahụ itinyere aka ji gị wepụ aka ebe ahụ na wepụ aka ebe ahụ itinyere aka you go tomorrow na i were aka manye ebe a gịnị ka ị na-achọ gịnị na-enufusi ụmụ mmadụ na-enufusi mmadụ for nothing enufusi mmadụ o nwere onye sị na ga-achọghọ na mmadụ anaghị enwe nwere onwe mmadụ amaka mana ya bụrụ nke gị bụrụ nke ịsụọ Igbo na ọ na-ga-asụkwa Igbo ị ga-asụ n'Igbo na rie ofe Igbo mee Igbo ka ọ bụghị echi asị na ha na-eme anyị marginalize they are marginalizing us. We are zoning a president to Ijo, we are zoning to Efik, we are zoning to Ibibio. Nonsense. Ị gaghị eji Nigeria mara ihe. Can't you see? I ebe atụ English. Make it your own so that enweghịzi onye ga-abịa kpasị na isi ya. Nobody will tell you anything again. It's your own. But you can never make it your own. 67 ị nwụrụ 2007 ị nwụrụ mmadụ onye n'ime ha na-anwụ ha na-apụtakwa na let them champion the movement, let them champion it na focus on your own. If you use ọdịnala enweghị nothing, onweghị eme gị ịsụ Igbo irie Igbo ime culture ime ihe chọrọ gị na your place. Nobody will question you and say they are developing in like Igbo land, they are not developing in Ibibio, they are not developing in Efik, they are not developing in Ijo. And bakwa ọgụ eburukwe ngwa ọgụ bịakwa tibekwere ụnụ mgbe tibekwere ụnụ nka mba nwanne bụghị otu ka esi eme. Ọ ya mere ancestors ji gwe sị no, go and do the right thing, I will support you. Anyị na-eme iberibe but we cannot see the iberibe na mba na we cannot see the iberibe. Anyị agaghị afụ ya. This is eye opening. Ana m atụ ya ụnụ azụ onye chi atụọrọ ọmara atụọrọ ofeke ofe isi n'ọhịa. Ana m atụ ị ga-azụ. That is why you never get the ihe na-achọ since nwetabeghị ihe. All because of simple mistake. Nwa obere mistake. Nwanne nke gị bụ nke gị, nke anyị bụ nke anyị. Go and take what belong to you. Mana achịrịkwana nke ndị mmadụ. Nna gị esi egbe bere ugo bere nke si ibe ya ebe na nkukwa ya. Nke si ibe ya ebe na gịnị mee ya nkukwa ya? Eche na nobody onwe ha ejighị. Mana ịdọkwana mmadụ ndị na-adọsị na ha anaghị eje with you. Ndị na-adọsị I am not following you. Na nwanne ị na-anụkwa ihe ntị ochiri gị ndị na-adọsị I am not going with you. You don't see it. Kemgbe ị ga-afụ ya you use your emotion to think and sentiment, you naghị use your brain. Onye bụ your problem. Iwepụ aka ebe ahụ ịfụ na the force in Igbo land enweghị nowhere on earth. Ị na-akụ +1 magnetism, the highest vibration on earth is Igbo land. Ghana na-akụ 0 mana Ghana bụ Igbo land but ha jide nsogbu adọrọ. Ghana na-akụ 0, Igbo land na-akụ 1. The most fastest the fastest. Irapụ ya chọrọ ndị nonsense jewara, chọrọ ndị ochi na ndị ama jewara. Ọ ndị British kpokọtara ndị agha gasa ha na mba mmiri. Ndị a na mba mmiri ọ British created them. Ọ bụrụ nwanne gị ha bụrụ nwanne gị ha bụ akụkọ. Anyị ji history of that place otu aka anyị ji anyị ji history nna anyị jide ebe ahụ that creation we have them otu a. Ị nwere 98% ịhapụ obodo ahụ ma ị chọọ mana ebe a ka ọ dị. Wepụ aka ebe ahụ nna gị esoro gị itighekwana aka ọha nwa mere nna gị ha magburu nna gị were property ha bịakwa against na we have forgive them, they have forgiveness. Nonsense. Nchegharị adịrọ n'ala ini atụọrọ ọmara atụrụ ofeke ofe n'isi n'ọhịa. Focus wụọ nna nwanne. Oduduwa na-asụ Yoruba, Hausa na-asụ Hausa. Oluzie na nke ọ na-esi mba here we everybody will develop on their own. Everybody another Nigeria ibidokwe zoning presidency, zoning governors, zoning this, zoning that. Hey ụmụ ibe mba na imezie itizi ọdịnala asị mba Igbo is marginalizing us. Ọdịnala mba anyị ga-eyi uzu nke aga eme
mgbe aha ejekwe werekwe ihe iwu igi ha na-ekpu n'isi anyị kpu ekwe wigi na ime Biafra kwa igbe ekwe wigi kwa mba na nwanna anyị hapụ na ikpu wigi aha na asa a na-akpọta anyị na-akpọkọta anyị kwa anụda European nonsense bụ ihe a na so ụmụ ibe jiri na isi unu onweghị onye obi dị mma na a na-eme anyị ha na-eme anyị kama na goo n'isi gbere ike na ụzọ na ihe a na ọkwa dị mmadụ nwe ogodo egwu na-ata ọkwa mmadụ nwe ogodo egwu na-ata ọkwa mmadụ nwe ogodo egwu na-ata nwa eburu ozu onye ọzọ dịka ebuo isi kpọrọ nkụ eburu ozu onye ọzọ dịka ebuo isi kpọrọ nkụ mmadụ gara na America na akọrọ nsensi children are dying you stay in London and talk bullshit or say somebody must die why don't you go and die then somebody must die we must do sacrifice nonsense ya preventable death jeje buru obodo onweghị onye si gị no I will support everything but nwanne don't do iberibe ya iberibe ka ị na-eme mmadụ si gị na ya chọrọ ọ sị gị I don't want ka ha ga-esi ekwuye ka ha ga-esi ekwu na ha chọrọ that so that you can hear ha sị na ha chọrọ with you they don't want to be with you or say they have been deceived who deceive you chose say na they have been deceived nobody deceive them they chose not to be but ị ka gold mana agaghị m ekwuye agaghị m agwa ụlọ ebe a maka ebe a bụ iro ka anọ you gold ndị Igbo gold and they have gold and the reason mma agwa ya ndị private agaghị m ekwe na public ị nwere chances 98% chance ịhapụ obodo ahụ 98% chance ịhapụ dị obodo kedu ihe ị chọrọ ọkwa ị chọrọ ịdị free kedu ihe ị chọrọ ịdị free kedu benefit na ịdọkpụrụ ndị ekwensu achọghị gị achọ kedu benefit of ịdọkpụrụ ndị ajọ mmụọ ọchọ ngala oko okoto oburu ji ha jigidie they are the one holding you down ọha nwa ji gị ndị a bụ ndị mepere ụzọ ka egbusi gbuo your ancestors completely gbokọrọ anị gị nakọrọ gị ihe niile ị nwere abakịta achị gị you are what ebee ka ọ na-eme let them come out na ha ji egbe n'ime mmiri kedu ebe ha ji egbe n'ime mmiri ha wee dị egbe na ka bụrụ ụzọ ka anyị na-eso ha n'azụ ha na waterfront ha nọ na advantage to lead this movement mba agaghị eme because ya na-agwa gị bụ na anyị chọrọ ha dị comfortable ebe ahụ ha dị comfortable there so don't worry yourself aga na ebe ahụ ị gather place you will fail today fail tomorrow fail next tomorrow and I can prove it why you can fail ebe ahụ bụ the weapon ebe ahụ bụ ebe ahụ ka ọ dị ebe ahụ ka the problem of Igbo man dị ebe ahụ ka every power dị ebe ahụ ka everything a na-ekwu okwu economy ebe ahụ ka ọ dị so wepụ aka ebe ahụ ị na ozugbo ịdọkpụrụ onye ọbụla ebe ka ịdọkpụ ha eje ụmụ ibe ebe ka ịdọkpụ ha eje and by force or by force ka eji eme ihe nwe must they follow you ka ihe iji ha eme what is the benefit gị ihe bụ the benefit na-asị ụmụnna ya ka ihe bụ ụmụnne gị gịnị bụ onye gwa gị na ụmụnne gị who told you because they say so ha na-eme ka ụmụnne egburu anyị na Aba ị na anaghị afụ na Facebook ihe a na-eme ụnụ they are casting you on Facebook everywhere, casting you, laughing at you, not asking you how market tomorrow you will get again because somewhere 5 or 3 people na street ha say how ndo to but they are casting you because they will give you a way to ga-enyekwa gị enemy tomorrow ha ga-enye gị enemy tomorrow and you will cry the third one ikwuru that mbe na aukum otu aka mmeche were chụkpọ ha anya si agbara nga agwa you don't hear, you cannot hear every day na-ekwu ofu okwu ọ bara 67 my since na-eme anyị ruo taa we cannot hear nwanne gị we don't want them onwe ha ji eme I don't need them, I can never share any country with anybody ọsọsọ Igbo country ka m chọrọ nke ndị Igbo nọ n'ime ya sọsọ ndị Igbo anyị ga-asụ Igbo ebe aha rie Igbo ma ọdịnala Igbo we can build highest civilization on earth, the highest civilization on earth nowhere ever, quote me right mụ na-ekwu ya the highest civilization because anyị nwere information of the creation of the earth a ga-eme ya ba uru because we don't bring it now ka ebe ị ga-eme ya if you bring it as were eme gịnị ya ka anyị na-eche ka anyị hazie onwe ya ọfụma mee ya onwere ndị ga-aka anyị mma n'ụwa because anyị ji information ha jiro
we have better information than them. Material science is nonsense, is common. Material science is common because you don't know them. That's why na eme. Because you don't know them, you have been deceived. Material science is nothing. It's zero. All small thing. Ihe ụmụazị ihe ndị ntakịrị. Ndị be anyị anaghị aghọta na-akọgịrị. Igbo ọkụ imo ebe ahụ Igbo a na-asụ Igbo a na-eri Igbo nwanne ịgba izu amara ọkwa ije asị na their own country kwanye don't speak Igbo here na ịga meeting asị don't speak Igbo ya ahụ meeting ndị Igbo meeting ndị gị nke ọ bụ. Can you go to English? Can you go to our meeting and speak English? Ịgazie nke ndị Igbo asị ndị Ijọ nọ here ndị Efik nọ here ndị Ibibio nọ here na akwuru ndị nonsense bụ ebe a. Nke ndị Igbo count me in. Na ọ bụrụ ọsọ nke ndị Igbo achọghọ m share with anybody because this information if you give it these people they will useless them. They will use anya ukwu abịa ekwuru anya ukwu will come. Ekwuru na anya ukwu ga-abịa hate ga-abịa. After everything they will do the same thing. They will bring the whole entity down. They will bring the same way they bring Nigeria down. They will bring every entity down because of hate and anya ukwu. Ọ na-epu epu ka ome. Prevent them before it happens. Hate does not come automatic. Ọ wụ ibido mewe ọfụma enwe ndị anaghị emewe ọfụma ndị nke bido mewe ọfụma ha ebido uwe ha anya ọkụ ewuwere ha anya ọkụ or develop to something else. Ọkwa otu aka isi webido na Nigeria anaghị emebu n'otu obere ndị Igbo mewe ọfụma ewuwe ha anya ukwu ichekwa ebe ahụ kwa ndị Igbo mekwa ọfụma ewukwa ha anya ukwu na don't you know. Iche na anya ukwu na-ebi udo anya ukwu grows. Anya ukwu anya ụfụ it grows ọ na-egro ọ na-eto eto na-epu ka o metoo. So ọ ka mma you prevent all those nonsense. Ndị Igbo dị more than 40 million. Spain ọ dị one? How many ka Spain dị? Spain ọ dị how many? Ugboro one ka ihe ga-eme anyị mara ihe. Ha ugboro one ka ihe ga-eme ndị Igbo ha amara ihe. So ihe ọ bụla ị na-eme n'ụwa count Igbo first. Count Igbo first because ebe onye nwawo ndụ gị you don't share if you share ha na-enwe nsogbu ndị ọjọọ abata asịbakwa we have 100 years experiment another 100 years experiment. So ị chọrọ another 100 years experiment ọ ihe ị chọrọ mụ achọrọ m 100 years emego m experiment 100 years since nke lugard till now. Achọghịzi m another 100 years experiment. I want to build. Achọrọ m build. I don't want any experiment with anybody. I had them already and I have learned from them. I had them already and I have learned from them. So I don't want no more. So ụmụ ibe asị m udo dịrị unu. Ndị bụ ndị ọdịnala ndị kwere n'ihe otu kwuru. Ihe a bụ ozi ọma Chineke. Ihe a bụ ozi ọma nke Chineke nke ndị ozi ọdịnala wetara ụmụ Igbo n'ụbọchị nke taa. Anyị padịrị apad wee na-abịa anyị kwadoro akwado. Anyị abụrụ ndị nkịtị. Ihe anyị chọrọ wụ ọdịmma nke ndị Igbo sọsọ nke ndị Igbo. Onye ọzọ go and find your problem, go and solve your problem. I don't care. Abụrụ m Chukwu na-eke mmadụ. Ọ bụrụ m kere gị, I did not create you. I know about ndị Igbo and I can only work for ndị Igbo. Any other person I don't know you. Go and look for your God that created you so that the God that created you will work for you. Mụnwa na onwe m ihe mma bụ nke ndị Igbo ka m na-ekwu maka ya ọ nke mma. And that's how bụ ndị wetara m n'ụwa and I will speak for them and I will stand for them. Any other thing I don't care. Udo dịrị unu ụmụ ibe ka ọ dịbakwa na echi.